na-asị gị daalụ, na-asị gị ndeje, na-asị gị kedu ka ime. So oge ahụ erugo mgbe m ga-eweta elu gị nnọọ ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Cheta na afọ mba ntị Chinazọ anọ m live na Volt 104.3 FM. N'ụbọchị nke taa maka o si adị ụma ife na-eme. Ụmụaka o kwesị isi wee dị ebe a ebe anyị na-eji n'asụsụ anyị nọ wee dissect okwu dịka otu o si wee pụta, otu o si wee masị anyị na otu anyị ga-esi wee mụta ihe n'ime ya. Ihe a bụrụ maka ndị o megoro eme. Ịghọtago? Ihe a bụ maka ndị ọ ka ga-eme, ndị bụ na fa nọ in that line, ndị nọ na pipeline. Nsị ndị nọ na pipeline ikwesị ịghọta ihe mmiri. Ndị bụ na ha nọgo na-plan na-ahachi plans otu ha ga-esi eme nta mee emo. Ọ bụkwa na ihe ị na-aplan abụrụ ihe dị mma, zelụkwa aka gị, wepụ aka gị na ya maka enweta gị ihe ọbụla ịfụkwala iwelu. Aunty Chinazọ ama nnọkwa ebe ahụ iso gị jeelu gị nga. Aunty Chinazọ ama nnọkwa ebe ahụ ị nọ gbuolu gị ọgụ ma ọ meelu gị anything. Nwere ka o ji abasị ihe ọbụla ị na-eme ebe ọ na ị na-azọnye okwu, dị careful. The kind of friends you keep, dị careful. Ụdị ihe okwu ị na-asakwanụ mmadụ, dị careful. Tupu imepe ọnụ ka ịgwa mmadụ okwu, be careful. Maka na okwu bụ ihe kacha emerụ arụ n'obi. Ikwukwanala okwu ịma wechi eti azụ. Ịma weluzi ya back because ikwupụ gị ya bụ na ikwupụ gị ya. Ịghọtago? So ihe ọbụla ị na-eme biko make sure na ọ bụrụ ihe ga-emerụ mmadụ ibe gị arụ. Ọ dị oke mkpa. Anọkwa m live on Volt ODENIGBO na our YouTube channel. Anọ m live ebe ahụ. So ọ bụ na ị chọọ isonyelụ m ga-like m na gị kpaa nkata nọkọrịa na Volt ODENIGBO na channel anyị. So mma like anyị nọkọrịa. Soro m nnọọ subscribe. Ọ bụ na subscribe to our channel. Because subscribe or press that subscribe button. Press it and engage. Share one to your friends. I think at the end of my career, I brought ihe nunube. I brought ihe emenube. Whatever could ya call me? When mbutekwalo last year. Mana ihe wutezi m na nke a bụ na o mee n'ime school, n'ime university. I brought university o medi. Ọ bụrụ dị na ihe melu nme no kedu na university ome, a whole University of Abuja, ABJ, University of Abuja. Ka a sị na nwatakịrị nwoke kpatụrụ nwoke ibia aka ọzọ, kpatụrụ nwoke ibia aka n'ụzọ na-adịrọ mma. Ya bụ nwoke metụrụ nwoke ibia aka ebe o kwesịghị imetụ ya aka. Ụmụ akwụkwọ wee dalụ this boy chugide ya ka egbuo. Ama m na unu ghọtara ihe mmini. Ọ bụ na ịghọta ihe mmini, ifili na ife anụ a this boy me na o ruru nke ịchụgide ilinchi ya because ihe apasịrị on him bụ jungle justice nke mma na ya ewetego na ODENIGBO many times. A lot of us condemn jungle justice. This time around n'ime school, n'ime university, ebe anyị sendere ụmụ anyị ka ha jee gụọ akwụkwọ. Ya bụ nwoke wee kpaa nwoke ibi aka n'ụzọ na-adịrọ mma, n'ụzọ na-ekwesịghị, a wee dali ya. Ajụjụ m taa wee bụrụ, ọ dịghị ka ụmụaka anụ a react otu ha so react ya ọ ka mma, ọ ihe kwesị ịnụ, ọ ife kwesị ịnụ. Maka anyị na-anya even n'Enugu anyị ya bụ omume dịkwa high. O nwere onye nke ejide na UNN the other day. Ọ bụrụ na UN na hotel, but mgbe adịbazi ọ bụ na 300 level UNN students. So ifili na anya bụ ihe kwesịrị ụmụ akwụkwọ ịchụba anya bụ nwatakịrị ka egbuo. Kpọọ na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Anyị na-anya ị ga-afụ na ụmụaka anyị ha need saving. Mana otu ọ dị kịta, ọ dị ka anya bụ nwatakịrị na ihe o mebi ihe o deserve. Ihe o me deserve ụdị agwa akpasoro ya. Hello? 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 Good evening. Ke ime? Uhuruchi ọma kekwan? Ikesinu nnọọ. Gaa n'iru. Nke ibe ya aka na ebe na-ekwesịrị.
ị na-akpọ ntu dịka na onye mere ụdị ya na-akpọ ntu ekwesịrị itere ihe gee ntị Aunty Chinaza ihe chai ekesi jisi ike ka ịkpọghachi m azụ o jisi ike ka ịkpọghachi m azụ amara m jungle justice nke ị chọrọ ịsọpọtụ amara m na jungle justice enwe two definition amara m mana otu ọbụla o si na-adị ifili na ya bụ nwatakịrị nwoke deserve ọsa ụmụ akwụkwọ ibia chụrụ ya wee chụọ ya kụgbuo ya. That boy nọ na coma till now. Ihe na-agwa gị mere on I think ọ dị ka ebe Friday ka o mee. Ifili na maka na nwata akwụkwọ metụrụ nwata akwụkwọ ibe aka ifili na otu ụmụaka so wee chụrụ ya ka achụgbuo kpụrụ ya ka akụgbuo kacham beat am kill am ihe nna anụ kill am and ụmụ ebe anyị nọ n'ugwu adị mana ndị obi ha ụfọdụ n'ime ha obi dị ha n'azụ so mana ifili that na otu ọ dị kịta na anya bụ nwatakịrị na ihe a chụrụ ya ka achụgbuo na ya bụ ihe ka mma and again amarọ m onwe onye mụ na ya na-ekwu maka ihe a nyaa na-asị ya that na ọ bụ na mmụọ nwa nwoke mfu na ọ na-eme ka nwaanyị na ihe mma akụ ya eji ọsọkwa ya bụ na mma akụ ya kọpị ya my God n'isi ọ bịakwasị m nne m na ọ bụrọkwa ife ba ya ọkụkọ na m achịcha na ya akụpụnwu ya bụ ife na-alụ nwatakịrị wee jụzie ya sị ya bụ ife ama nkụpụnwu ya na-arụ ọ tret ka ọ ji na ebee ka o si nweta o ji wee banye ya na-arụ nna ya abụrụ nne ya abụrụ so kedu ebe o si nweta ya adịkwa m sure na grandparents ya from both side abụrụ so ebe ma anya akụpụ nwa ya na-arụ ka ezi ebe o si nweta ya bụ gene ka ebe o si nweta ya bụ trait because ọ a cause to worry ọ ajụjụ niile ekwesịchara ịjụbi ya kedu ihe nwatakịrị anụ a ụmụaka na-atụ otu anụ ụmụaka bụ na nwoke ibefa bụ ifefa na-adị attracted to nwaanyị ibefa kefa na-adị attracted to kedu ihe a ga-eme ụdị ụmụaka hello alright jisi ike kpọghachi m azụ ama m netwọk anyị dị ka ọ dị very down ekesin sef netwọk kopụkwu gị kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 so ụmụaka dị otu a kịta ama m ihe a ga-eme ha mana onye nke njigodo wee maka ya wee bịa wee onye nke akụgo kụpụ ya my God kụpụ ya shege n'isi hello kee ka ime nnọọ eyo anyị na-anwụ ike anyị nnọọ DJ Olimbo nnọọ onye bụ agwa ikolike a kịta ka ji wee sị ka mbata maka na ya ọ dị nnọọ ka ọ dị kọmọn kafa ji wee kwuo onye a apụtara ya mma ife ji wee sị na apụtara ya mma bụ ejiro ịmago na kịta na-emego private party mmadụ eji ozi ya wee kpọrọ anything oge nna anyị fa nọ na ebe afọ bụ ebe dị atọ ma nke nwoke ma nke nwaanyị chocolate of nwoke ijebe nnọọ gbaba nwoke ibie aka na ebe ọ na-ekwesịrọ ndị Naijiria be anyị na ndị Kristian anyị na-arijeti humanizer anyị na-arijeti nwoke ijekwu nwoke ibie
ma ọ bụ nwoke isi ka ọ ga-anụta nwoke edobe n'ụlọ anyị na-arịjeti ya ebe a so ka nwoke ga-esi wee nnọọ jee mama nwoke ibi ya aka n'ebe dị aṅa dị aṅa ọjọka maka na ife ji wee sị na ọjọka bụ na nke mbụ na o nwere ike ọ bụ na o nwere ife o bu n'uche na-adịrọ mma dịka iji ya wee mere gbara ego maọbụ nke nwoke dị na kọtụ ịmago ife na-ewuzi na yunivesiti anyị dị iche iche kịta na kọtụ otu nzuzo dupụtaziri ebe niile karịsịa na mahadum anyị ha dị iche iche ma sekọndịrị skuul kịta na ọkazi nkụ so ife emego na obodo anyị ebe ofu nwaanyị anya na nwoke megide ọga ije nnọọ na kpaa ya aka ebe o kwesịrị nwoke achọbazie mkpụrụ ife na ya mkpụrụ ife na ya ofu efuo a na-achị ya ọhụrụ anyị tọ emechaa na ife meziri ejezie na nke o nwere ụdị egwu ya achọ igwurisi ụfọdụ ụmụ nwoke ya nwakwa na egwu ka ị chọọ egwu mana fa achọrọ ya bifo enye gị ala ahụ ịchọwa allowance ha achọghị ya cha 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 anya bụ ihe ị na-asị bifo settle ọ na society o settle ugokwa my brother DJ Olimbo o settle ugokwa. Hello, good evening. Ọkwa Aunty Chinazọ fine glow. My brother nke ọwụna mana afa mba Aunty Chinazọ ka hapụ iso okwu nnọọ mba iche m isi anyị bụ ọyị nke ọ bụ na ka anyị chaga ka apụta anaghị aba na ọnọdụ atụzi anyị nkụkọ na ya marazi akpọ nickname nna ike gwụkwalụ emesịa a ga-achọ nke ọgwụ ka a mara nke a na-aya aya mba nwere nke ọ bụla agbọrọ ya n'ịbụ nwa ada ndị dị single so you are welcome to accept beautiful names mgbe dịka tụwazikwala ọda ọkwụ ya mgbe ejima ka anyị ga-agbaghazi gị mmadụ ochi ọkwụ ya anyị achaa n'ụzọ ọ dala daalụ sọ ife tọpik taa bụ ewee ọ dị m ka ị na-ekwu nwoke na nwoke nwaanyị na nwaanyị maka nwoke metụrụ nwoke ibi aka otu dị anya na skuul na University of Abuja a wee dalụ nwoke wee tigbuo idiot ka ọ bụ ma ọ bụrụ ndị maka idiot ka ọ bụ ọ dị so irritating mana ya western world na-emezi anyị affluence adịzi anyị na-arụ too much nwere ike anyị na-akọndem ebe ọ na-ese ekwudi ya na redio onwego ndị nọ na be ha na-asị you guys are primitive, you guys are from village. It doesn't mean it's accepted everywhere. Well, onye m bi abroad si na ị na-ekwukwa ya ebe a ilukwa abroad mee imi ka o nwere ihe na-esi ibe njem na nwoke gbakọrọ nwoke ibe ya ka na nwoke na-achụgharị ọkwụ ya ka nwaanyị. I'm telling you, Donald Trump adịghị achịkwa. All those stupid things nnọọ ka a na-abụ m onwe nwoke mụ na ya na-akpa nkata nwoke sigodo mma dị ya too much asị m ya akọ m ya ezigbo wọn na asị na mma dị ya na-agwa ada ebuka ịmala ekene hapụ nke ma dị ya oge ọbụla ịfụrụ nwaanyị siwa ya ma dị ya sị na nwoke ibe gị ma dị ya na achọrọ m ụdị ekene ahụ kene m ka ọ kwụrụ ọka asị na mma dị ya ma dị ya gị gafere ofu ugboro na mgbe ya na ọba mistake ọ na mụ na aga nọrọ na ya bụrụ era ọ dị iche
man, all the so disgusting for me, man. About attack obido. Kamatana. Onwere ndị ọ dị na agwafa behave like that. Mana ha na-ezobu based on obodo na science. Mana nke bụ ndị alọkịta bụ na they are competing with ndị dị normal. They are kind of competing with ndị dị normal. Almost everywhere. Ife ebe nwoke na-eme ka nwaanyị. Nwoke kwachazi akwa ọkọtọ ya na-afọ otubo ya anya sị ka egwu idiot dịkwu ihe nke a. Eche m na ụmụ nwaanyị ka ọ na-abụ ha yi agụta akwa akọtụ ya mewe ya mend. Nwoke na-emezi nke ya mend kịta anụnwa. Go trouser, may amend or pencil or just everything. Nwoke akwakpọ ugwu akwa ya nọ dịka ike issue. Adị m agwọta anyị ka ezi mgbe nwoke bido mewe competition ihe a niile ụmụ nwaanyị na dem. Anyị nwechazi handbag. Ezumike gwuru about a very serious note. I just pray there is a means we can discourage them from behaving this way. Maka na that thought is disgusting to me. Seriously. Ndeo. Daalụ sọ. Ọ dịkwa well when ndị ama tolerate ya. When ndị ya tolerate ya, when ndị ama tolerate ya. And I gotta be very careful. I gotta be very careful with our kids. Eziokwu, most of these children ebutechara ihe a n'ụlọ. Ụfọdụ n'ime fa ebutere ya imilikiti n'ime fa ebutere ya n'ime ụlọ. Ihe a bụ some of them ga-asị gị ọ bụ na ị chọrọ ka enye gị ego ime nka. Ụfọdụ bụkwa ndị lecturers, ijekwa schools ndị lecturers ka a na-ayakwa. Ha na-emechakwa, ha na-akpachakwa ụdị agwa. Ha na-akpachakwa ụdị agwa. Ha na-epụta na one day na-asị ka ezi ma ọ na-abịa na so place. Ọ bịa ime gịnị? Ịchụba grade ya. Ọ dịka grade bụ your problem. Hello. Good evening. Good evening. Ndị oyi. No. Gaa n'ihu. Yeah, China's honestly, onye wetara the highly disturbing. Okay. Internet, one out, one that clear also. Or the very, very disturbing. Mana, China's and Kevin Zoko, mana mgbe ụfọdụ a na-eburu ozu onye ọzọ dịka ebubo ma meweta na-abasị kugbuo ya na jungle justice na ọ dịzabụrụ ya na o mere nke a adịghịkwa sọpọtụ arụ mana ịbịa n'obodo na-enweghị ihe ha kpọrọ norms, rules and regulations, in fact culture in different ways because ọ bụrụ na enwere ọda ịfụ na ife niile ga-arịkọsị n'obodo ọmasị Eziokwu. So because there were a rule that guides principles, things, and culture, which anyone is expected to abide by it. When you know against the law, which people should avoid. Okay? So I been at this issue now. Almost some tendencies more for the nature beyond human control. Children, it's not one and wagging. Na nwa gị mee na ị ga-akụrịkọsị ya. Na ana m akọkwalụ mmadụ wee sị na ọ bụ na nwa m na mfụ na nwa m nwee ka o si nwoke kwesịrị na-eme ka nwoke mana ọ na-eme ka nwaanyị ihe ụmụ ha na m ga-akụpụ ya n'arụ. Ọ dị adị izu. Ị ga-amụ nwa ịfụ na nwa gị na-eme aka ekpe. Ị na-afọsụ nwa nke o mewe aka nri. It will take eternity before one change. Yes. Man, you gotta be consistent with that change. Now try to change here. True. This person got one takrana miaka. You will disobey and a cabalos in a car. Okay, make it until it's true. When did the awful barataba? Or by your follow? This is natures that are beyond us. All nature in the area. And we may not really know what transpired in the modern system. Where one do to land. But for that, one way in the side. When if I'm a person, I want you to fruits more no matter what. I don't know if you're following me. So if you know when so many things not beyond my control, I'm more what I correct.
Patakara na-ebihave ka nwoke. Nwaanyị a na-ebihave ka nwoke. Iji nye ya gown, ọ gaghị yi trọza. Akpọrọ ya tomboy. Mami fungo. Yes. Ọ na-eme nnọọ ka nwoke. Let me tell you, when women and just like men, they associate with men. I mean, women associate with Hannah. They comfortable discussing with men, not for any moral or whatever. Hannah, they more comfortable. You make either as evil friend with him. Okay, who become such a person? All the normal. He reasons well, but he thinks like men. And they're able more kind of feel more comfortable to express herself, both in discussion, in relation, and everything. In the name of female. That's on a circle of men. On a car, they comfortable. On a the vibe, unlike born even wine or the Kaifash and I crash them. So, over to nature, are you getting it? So, if not, because then we go laws that guides a system to control excesses. I am very, very worried now in a place of citadel, university. Even considering with lettered people, even considering our past norms, even considering our past information, people no matter how enlightened we should be to know boundaries. Would they find a name? Honestly, it is weakness or maybe lack of the right instruction from the authority. Because when the last night, some people go, yeah, I have educated illiterates. How can you have educated illiterates in a school environment whereby they know that the government has passed against jungle justice? A major jungle justice allow or prevail there in that place of environment. Although they notice that kind of a thing, the best you can do, appreciate the person, take care to the authority. From there to the police station, a query here, it can be judged. Are you getting it? Because I'm a good at now. Many people against, no one at school against it. Aside from that, Obuna ekwesịghị investigation because say na 18 years deal ndị ọbụla na-akpụ ụdị agwa. 18 years imprisonment. That's all you can know where born or wrong. That's what I'm saying. Because overall just if they against the framework, the process is on the right. You know that most of these people so many of them. There are some of their those kind of life. When they make carrying because now that guy making or a investigation, matter the way that things he made it was intentional or whatever. The man way he gets in around a boss, I don't get what I can why. You were not intentionally wanted to go nature or molest with your that kind of a thing. The people now run wiki the bigger as not as the in a bang everyone. The matter wiki could get banned then a draw in sexually harass somebody. And before you get much explanation, you will be. The man was in the ego the onion that he way on the name of my case of it. Where the person on or watch price there down, can make a shift to. The next thing was quite. In fact, when I was someone you know, you have on media transfer now. Before you know it, according to will you get us from this place? Because I come from a place. My dear, you know what to serious that land. The man put a coaching me back. Of course. No damn no more many alerts now get a go why here never. I just with my wisdom, chance say because so if I can the man at a carry. Before you be picture on me to explain how could go get back. So if I let now we need to be more educated. Yeah, our individual people. Learn to be more descriptive in trying to pass judgments. They be payment. They have juniors are happy on the easy. Yes, our system boros and bad. Anyone time at all. Let us have a little chance to mediate when such a thing happens. Whenever I won't be among the people.
I think I will advocate, in as much as my voice may be very little. You gotta go so that can your mother have enough Nisi. you can the mother in an educated environment. They see no with more action. But when you enjoy my name in Nigeria, you know nothing. I treat Madu. My you're very, very unfair. Overall, I'm not a photo pack, you family would have been a different issue as no on the Nakados organ. Business. And the funny part of it that the school environment may not even investigate. And I copy and I copy to Ugolia. Sina Omer blasphemy against the Muslims. You can imagine. Because I want to like in age now, all these people now they behave make a wine. Why and then make a work. They're gonna outside the country. Many of them know that they are same with a lost na guy there. Although they may allow, but they are in their own world and they checkmate where you gotta go so that only I believe they agree. You can respect trespass and Gonya. You know that you can take it to court still win again. So why are we different? Why can't we learn to accommodate? Then everybody should be cautious. Although I may allow, we should learn. Although I'm not really, I don't know. Treat well, boys well, try to go change it. Another thing, bro, this association I name, we can say no. If you want to create work, before you know it, up go. Before you know it, off right this year. Before you know it, also go from 11 to 12 years. Are you getting a demo day how? You wouldn't know. You wouldn't know. Money na get you on the Naka here. But the man don't know to go from their house. So we need to start doing the homework with parents. Start doing the homework so that we can train our future parents. So that if for that tomorrow, what did he see? I'm not this is only when I get on with your name, the weapons. Or broken, what they have by Adighi. Get it called Adighi. Get it called Adighi. So they are come when it because the government should learn to put more effort. National Orientation Agency should put more effort in and educate Kaimana boundaries and how to obey rules and regulations of every state and every community, especially in the school environment. Go transcend there down to the communities, to the houses, from our families, so that Koboda, okay, let no one just look at our governors. Would they go hand I want to go into for any also. Yeah, there's a video they but nobody does that. He had the visible and evidence in the chat. And I bought it. Then the phone Have a nice day too, Dalo. Dalo. Ya ga-arụ na Nigeria kali, including gị ndị je school ị na-eme ka ndị galụ school. Ndị galụ school mekene nnọọ ka ndị dị enlightened. Number one bụ na one of the reasons why, because abịa m inyewela ụmụaka excuse, it's not the one of the reasons why. Maybe na that boy is mere ụdị omume a nwee ike isi obodo oyibo nata. So ọ bụ na ọ nọ Nigeria, o kwesịrị ịma what's up. Ọ bụ na ọ nọ Nigeria, o kwesịrị ịma what's up. Ma na omume ụdị omume a na ọma nna free. And nke nwoke nọ na ya, nke nwoke o metụla aka, amụrụ m the kind of behavior ya bụ nke nwoke exhibit mmelu o ji emetụ ya aka in that manner. Secondly, what if it's an error? Because when we hear so I don't go like this no can turn no nwoke like ihe a na-ekwu kịta bụ something made years ago. Pam nke nwoke bie m na-ara otu a. Ihe eche that he intentionally. The next thing na anozi na bụ sorry. So whether na ọmụma or no ọma also go that sorry. So him na-emezi we retract nnachi azụ nyokwe ya bụ nwoke enyo ka mma nọ ndị osochi egbu ndị anụ abụ na ha enweghị discipline and discreet. Yotago. Another thing bụ excuse ọzọ nyekwalụ ndị melu those students but that na the way Nigeria were the lawless because it's only because na Nigeria the lawless ka ụmụaka ga-eji wee nwee the mind and the boldness kpaa ụdị agwa na school. Sosia bụ the only reason why ụmụaka ga-eji wee kpaa ụdị agwa na school. Uche adịrọfa n'anya because ha amago that na onwere ife na-eme. Nigeria adịgo ka ọ ga-adị onwere ife na-eme. Ọ bụ na Nigeria bụ the country na implement the 18 years imprisonment for onye ọbụla na practice LGBT na Nigeria. Imago that na
afụgodo onye na-eme ụdị ihe they only report emanje ihe abụrụkwa this year enwego like 2 or 3 boys etiri ezigbote ihe ha amaghị na onye ha na-eso onye ha chọrọ ịlata bụ ha nwa na-alata ha sef ka ha jefu the guys na hotel ofu bụ na bia ofu bụ na hotel ọbụna the guys ejego Ghana boys ya kedu ihe ọ na-ebe eme ya kwue gbaa the boy ọta this is so unwarranted like gbaa anya bụ nwatakịrị ọtọ nnọọ see ya na video post ya na social media videos and everything and ihe na-enwe mewe na these boys bụ na ha adịghị enwe ume ka ga-esi wee mụọ nwoke ama mbụ nwoke ibe gị na-eti gị ihe nọrọ na-enini ya no defense no attack nothing igosi gị na something is wrong ihe abụrụ amarọ ọ bụrụ nature o kwesịghị ịbụ nature ka nwoke kpụ ihe na-anụ in between his two legs nwoke ibia na-etie ihe ọnụ sorry you know it will not happen again ọ bụgodị bụ nwa bụ nwaanyị na ịkụọ m ofu ọkpọ mma akụ gị tuo mma esefụta aka ma ya bụzie na mmisi nwoke bụ nwoke ibe ga na-eti gị ọsọ ka ị na-agba ịchọghị ofu ihe dị ọ bụrụ na nna promote violence no mana onwe ihe bụ that na mmadụ mege ata defend kene yourself as nwoke maka na ị na-eme ka nwaanyị na-etizi ka oke mmiri ma oh the very very I don't know but man so the only reason why ihe a ga-eji wee mee n'ime school bụ na Nigeria dị lawless and ụmụaka emebigo something like this na Afri nke a bụ nke anyị fụ na social media nke anyị nwere opportunity ịfụ enwego law mana Nigerians being Nigerians anyị ourselves we don't trust ourselves or forcefully trust to the law. That's the only reason why. And for the fact no school environment ụjọ kwesịgodiri dị ụmụaka na-arụ not to try anything. Somehow ekpe okwuzi ka ọ bụrụ na a rich man's son ka ha mee that so that all of them ga feel the repercussion of their actions. On the unwarranted, I don't know, but I feel him not the unwarranted. Maka na ịma na eburu ozu onye ọzọ dị ka nkọ. In as much as a parent, itinyere nwa gị anya. Nwa funalụ gị. Ọ bụrụzi ya bụ na nwa afụla efu si gbuzie gbutọfụzie ya si make sure na ọ return. Is well. N'obodo kwa na Nigeria onye energy anyị ejiwe election bụ next year. Energy anụ inu na-etufusi na ajikwego m werukwa na energy anị na wee pụtakwa bịa tụọ vote next year. Ọ ihe m na-ekwu anywhere fụkwara anything na-ekwesịrọ ị na-ewesti energy on ihe enweghị isi. Ihe save were energy ahụ jee chọwa PVC gị jee chọọ ebe ya wata your PVC na jee mara ebe ị gbaburu. In fact kita anywhere you are onye manarụ na INEC gwa ebe ime your PVC or ya recover aga refer gị you need a SDG refer gị down to the city ebe nọ. So amara m ihe anyị na-waste energy on ihe kwesịrị meanwhile ndị na-egbu anyị nọkwa n'akụkụ na-eme njọ ọkwa tata anụ anọtụ mana ha decline electronic voting ke ya na-akpọzi ya you ma go use electronic wee mee voting next year rather. So ịmagono ndị Nigerians anyị jụrụ kwechiri ha wee bịazie tata sizie na ọ bụrụ na ị chọrọ ivotu yes ka ewelu electronic mee voting next year say yes ọ bụ na isi no for electronic ndị osochi egbu nọ na Senate si no maka na ha ma ifefa na eze ọ bụ na ha legitimately and ha merit that seat na ha win the election last 2023 ka ife na-atụfu ụjọ fa were moral na foteche. So energy on na-waste my dear brothers and sisters n'ife enwere isi nọrọ na-agba asịrị na-eje ebe ikwesị ije were time ahụ iji agba asịrị onye gịnị a na-agba asịrị bịa ka ije chọọ PVC anyị dust your PVC wefute ebe ọ dị
Hello. Cake ime. Good evening. I had the moye. I forget a busy at home. Dikachi Michael or no. You are in at home. Oh, welcome back. Oh, no. You are near. I think few days ago, Gamuna Madana about year was that year. After Kaifucha came in a uniport, I'm on me and can count. I will make it anyway. Okay, for that coach, name it is name so that boy again. Something like that. Man, able to Arotwaka, when I governor, this issue of jungle justice. I just I gave a Zokuna, Imana, Onye to the boy, Icheke, open a 20 to that boy or some boy he can go here. For any meha and Tinaza, and I will give you. Or for any meha, my marriage to Kawa. See, I want to try. I could see it so advanced. Mana, HD Madu, the open way Madu made the new. Even with open a Madu, you know what? When I is one way, a law arts. Na George that's it. So the best thing to do, be through one, can do what you or any law enforcement agency. How be all this series? He might have with this thing now, I think 14 or 18 years imprisonment. Oh, 18. So why 18? So Igbu what so Nigeria is very good at each see boy or see Korea, see Ozugbo, Igbu and get each. This thing, all the barbaric art. It's true, but jungle justice will not solve it. Because often they would have any police or any law enforcement agency, a main investigation. If you don't because about chopped up on grading also, or no grading, Maybe they said to the boy off. The boy off. So jungle justice is not the best solution for any crime or open and community. And teaching as a dollar written. Dalo so. Dalo. Which is a possibility because ime school, abia that kind of touch in ime school we call the moon. Ị ga na-ajụ onye nke oshieshi bata ka ọ na brain agwaghị ya nọ na Nigeria ka ọ nọ ka ọ nọ feel na nwere ife ga-eme na ndị a niile na ya nọ n'ofu ụgbọ. Aghọtara m ka o sue m mana ajụ m taa bụ na ifili na-abụ omume ụmụaka mesoro ya bụ nwatakịrị. Ọ ihe o kwesịrị ịbụ. Hello? Hello? Alright, I'm ga-agba obere break ka nje tu break. Ịghọtago ka m nacheta azụ ka m pick bekwe kọlụ. Ncheta na anyị nọ na Volt 104.3 FM. Ndewo. Welcome to Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals,
and chill at our Sky Lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights with great food and good music. Call 0915 079 2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. The personalities on this radio show are going to take a quick break, and they'll be right back.
anyị ebe ọ ya wụ nnọọ anyị nata ya wụsa arụ relax ya wee jiri nwanyị wee na-atapi okwu n'asụsụ anyị. Ebe a bụ Odenigbo. Afa m bụkwa na ntị Chinazọ. Ndị na-akpọ m Chinazọ. One day agwụ ndị be village m ya akpọ m amaghị m ebe o yi eshi nka na-asị chi na kpim chi na mkpi kọtụọ. Afa mba ntị Chinazọ for a reason. Can we just ka imeni otu ahụ? Una like ka nna asụrụ n'oyibo too much. Mana ihe a bụ Odenigbo. So afa m bụ Aunty Chinazọ. But so na afa m change to Chinazọ. You people, you ga-abụ the first person to know. Oh, daalụ nụ. So ka anyị na-achekwa na phone line ka anyị mepekwa phone line ka anyị tinyekwa ọnụ n'okwu a dịka otu o si wee gbasata mụ na gị. Maka na okwu a bụ okwu parents enidiri ịmụta something. A lot of things na-eme and our parents uche anyị adịghị. Once ụmụaka gakwa na university is over. O beginning na-asị gị na nwa apụgo gị n'aka na try go your best n'inwe gị ike gị. Nwa bụ nwa gị until onwe onye ọzọ take the responsibility whether na nwaanyị ma nwoke. So long as na nwatakịrị a nka dị single, all your responsibility. Ihe mee ọ bụrụ nwe onye a na-akpọ na-abụrụ gị because ọnụbeghị di ọnụbeghị nwaanyị. Ọnụọ nwaanyị the first person a yakpọ bụ nwunye ya. Yes, ọ nwunye ya. Ọnụọ di the first person a yakpọ bụ di ya. Ọ bụrụ ngịnwa. Mana so long as na onye aka dị very single, gịwa na-esendịrị ya school fees, gịwa na-esendịrị ya ego ụlọ, gịwa na-asị na handout, gịwa na-ajụ ya ka ịkwanụ kedu ka o si wee ngwa were 30 naira jide, were 5 naira jide. My dear brothers and sisters, nwa nọ under your care. And until otherwise, all your responsibility, you make sure na ị na-etielu nwa anya, so were ekpere wee na-esi ya. But most importantly, ị ga-eme nke iji bụrụ mmadụ. Heaven helps those who help themselves. Ọ bụrụ the days mana si ji ada n'eluigwe agago. Ema agakata n'ụzọ na pik ego even though na afọla ego na last week. Mana even though upon still or ipi igoro ego ọma nzuru gị mana bụ na ilikete every day na-ada ịma na ada edowe mana chefu. All for that day. Chifukwa na ala omebie. So I gotta be very, very careful with our kids. I am messing na ụmụaka apụgo. One day even tell go zoom wage. And I wonder say how. But I began hey, not for 3 months ago, can you check on your child last? Hey, 1 month ago, beam scam boy. Wage ka begin and say boy. More than normally you say bon wage. Any day waga nro get kwesi iche na something is wrong. Any day no ho nu wage kwesi assume that something is wrong. Because ụmụaka no under your care. Until otherwise. Ne ofu nwatakịrị kịta anụ aka a na-eti gbuo data ka egbuo a na-eme ya video na-achị ọchị ọ dị funny. Amaghị ihe dị funny about taking another person's life. Amaghị ihe na-atọ ha ọchị. Amara m ka o si wee dị, amara m that scenario, amara m ka o si wee dị funny. But mmadụ na ebe a na-eme video na-achị. Kill am. Jụkwa onwe gị na ọ bụ nọ gị. Why not ụdị ihe a mee? Enwe schools vigilante or schools security, or you go straight to the police. No onye a na akwesịghị inye enyo si investigate kwa ma na ọ dị otu a na o metukwala m aka ebe dị otu a ma ebe dị otu a. Because normally ọ bụ no maybe no mistake nwa ji metụ ọ bụ na ndị befa ji ego. I sue the students or bụrụ the school. Amara m ndị I sue, but suing will take place. And I trust school. I trust school management. How get deny that student? How you going to has the law? The rules and regulations that they take no violence inside the school, no fighting. I get expelled like yourself. School what issue they will not cover you because the school it's a brand, a lot of people. And how I know how which the way go. I ga-emechigodo school I ga-emechigodo that school first. And the school is cutting down on their business income, revenue, ebe ha na-generate revenue, salary ha. So I gotta be very careful with the things ụmụ anyị na-eme and if anyị na-agwafa. Ịnọkọta jee school nwa gị malụ nke na-eme. Jụọ ese. Eme ya, ọ bụrụ ihe ọjọọ. Emere all my siblings. Ịnọkọta mpa ma danitelu like this no na-abịa school. You know, one day, fukwe.
ọsọ gị na ọ na-abịa ọ bụrụ ọ dị mix words ya nwesị gị na ọ na-abịa maka na ọ mara obe gị mana ọ ma school so iwu ihe kwesịrị ime ọ naghị adịzi but that child bụ your investment ibidogo bụ na ibidogo no I can never go back oh no you can never go back ibidogo bụ na ibidogo my brothers and sisters ibidogo I keep saying this thing every time ụmụaka anyị I'm not very particular about them because train them in the way they would go they will grow so that they will not depart from it ya ọ bụ na inyelu nwa gị strong discipline ọ bụrụ na peer pressure bie nna ọ bada ti na o chetakwa ọsị mba n'ihe abụrụkwa ụzọ o kwesịrị itonite na ọ bụrụ otu a ka esi wee zụ ya n'ihe o melu for 17 years or 15 years depending on ahụ na ọ dị wee pụọ n'aka parents ka ọ chọziri ịbịa kịta change je mba adị amụ aka ekpe n'aka ọma nkwu ya ọ ya afịa arụ ọ dị ka mụ nwe otu isi ka ite eke m out ịtọrọ atọ maka ten ama nkodo sef ụlọ atụbago masịbago na m achọghị na oyi abịago why alarugo m na step maka na 1 minute after 6 agụchagokwa m secondary school 1 minute after 6 ka m bata n'ụlọ mma m kwechiri na mma alarụ na step anọgide m na step too obi ekwero my father mpa m wee bịa sị m bata n'ime ụlọ mma m na-asị ọ gị na-azụtọsị ụmụaka ọ gị na pamasị ya n'ọnụgo obi ekwere ya mana ama m na nne m na onwe ya na obi mana ọ kwesịrị ime ihe o ji bụrụ nne obi ama nkwu ya mana ọ ya eme ihe o ji bụrụ nne alụ m na step 3 times because normally abụgodo m coconut head ndị nke ọzọ apịata m ya n'ụtalị apịagidekwa m ụtalị ọntụrụ nsị mpụọ na be nne m o nwere nke njere ije kpaa isi o amara m nne m che na wivon ka m chere ije kwunye ọkwa na braid ka mkpazi so mgbe my mom yesi m na room ya wee bata na room nke m ọbụna m ekpuchi gị isi m nwaanyị ajụọ dị m ajụjụ ọ jụrụ dị m kedu ụkwụ agbaji gị kedu ihe meziri iji nata late ihe na pio ọ ga-apịa gị everywhere hey mgbe m ji wee ghọta na ihe ji wee na-apịala m hetara maka na nje nọta aka ebe nje ime isi wee wefụtazie isi wee si my dad kọmpa m bie kpọzie m sị m keduzi ihe ọzọ akwa m wee fon ka ememejụrụ wee kpọ isi na-akwa isi ka nna akpa ọsị isi ka nna akpa ka isi ka nna akwanye si ọ bụrụ nkwanye na akpali isi wee jete gwa mma m wee chọọ iji nni wee gbu m dadi ọma ha asị sọrị ọma ha asị sọrị ka emechazi ọ dị ka after 1 week or 2 weeks ka ọ bịazi na-asị m na ọma akwanụ nọ isi ka njere je kpa na oche na m akwa ewu na oche na m akwa erefugo parents being parents protect over protectiveness which is not bad otu a ka eso ezugide nwa gị at least nke ọkụ m kụnye m ya na-arụ mbọchị ọzọ ndị ime isi mana achị nwaanyị ahụ biko ma amị akpụkpọ ka nsi ebe a pụọ so biko na anyị ga-adị very careful with our children anyị ga-adị very careful with our kids mee ha ihe ọ ga-awa ime ha chite family ha si asị mba ha gịnị because character ejizunite m na-adị very difficult to die ha ike eji wesi gị na character is like flat tire it takes you wherever you go it goes with you nke ezigbo ya ma nke ajị ya ọ dị afịara igosi onwe gị you must show yourself ebe ọ bụla na ị ga-egosiriri onwe gị ewu so biko amarọzi m na enwe more to say than this but ọ bụ na iwe parents whether na the single ọ dịrị izi ịbụ a single mom or ịbụ a single dad but jisi ike and another people na-emebila anyị ụmụaka bụ grandmothers ma grandfathers grandparents ndị na-adịrọ strong ịma na ha na-aka obi fa na-ede sometimes ọ na-shock m sometimes mfụ how my grandmother na-esi treat m other of my cousins ma ụmụ nwanne ncheta akụkọ my mom kọrọ m maka mmụ ya nna wonder ọbụzikwa onye na-emezi nwa sometimes ha na-emebila anyị ụmụaka o nwere my friend mma ọ sị gị na ọma mmụ ya na ọma nnọkọtakwadugala ụmụ ya without ya nwee na ebe a ka ụmụ ya bata mebie ihe niile ọ kụziwere sị ha emebizi in 2 days ọ sị m chi na-azọ mba na ụmụ ya ma nje na nke mmụ ya na sọsọ na nwanne ya nwoke na mmụ ya bigodo na ọ na-azụtọ nwanne ya nwoke ụfọdụ ụmụ ya pechala mpe ọ ya na-sị m mba
So they're very, very important. Need be very intentional about these kids. They're very intentional about them. Yeah, ọ na-emuzili fa mgbe fa pempe. Ọ nwe onye mma na nwa ya nwoke na-agba salsa. Ị mara kwa ịma ya na-agba salsa. Na-agba salsa like ya ụmụ nwaanyị na-agba ha ewelu their toes ha ka ha na-asụdo naanị. Chenye arụ ha enu. Onye agbatịa wenye aka enu onye na-agba na-atọ ọnụ. Afụrụ nwa ya nwoke ka ọ na-agba efu Odemgbo ọbalị ya say that dance is for girls. Never ever should I ever. One day, okay, when I was there, I said, Mommy, I told him. Oh, he said it's not for boys, it's not for only girls. So me, I say, if nwetegi. So bikono, I got the very, very. This thing is very rampant. Ina can yeah, for like it, okay. You like it, ina ke. Yeah, for why you like it, why? Ina yana zi ya for working dress is it why? What when you engage the lumboso dress it why? The thing because all the very disgusting. Never more why you make it bed up like that. Of course we make it up with braid red, lipstick red, lashes so imam kwete no okay. Amaram ka that boys we cast ya. Na hotel ka obia amaram go sik oyipu bed efe. Amaram ka that boy amaram no voice ya be cast ya. And another thing no name you na echiteros no na-enwe bars. Amaram ụmụ nwoke niile na-enwe feminine voice. Ụmụ nwoke na-enwe bars epụta ihe nwaanyị na-agụ gị. Enwete ga ya eti gị gwogwo. Unfortunately our country country anyị amaghị ihe bụ law. Anyị amara ihe bụ constitution. So I gotta be very, very, very careful. Very, very, very careful. Inje kuya bụ na nchete no nwatakịrị mmadụ kịta ka elinchi wee because na o metu nwoke ibi aka somehow. Ọ na-ewute m because echem na country adịgo so civilized that ihe abrozi an issue. Onwe ka o si wee dị ije call ndị civilian. Ije call the authority. Can you go to YouTube? Onye Jekwe Cecilia Sim, good evening, Auntie Chinazo. Good evening to all Vote ODENIGBO family. Hope we all had a very lovely day at our workplaces. Yes, so Chukwu my brain child Sim, good evening, Auntie Chinazo. Beautiful and good looking. Thank you. Onye Jekwe Cecilia, my dear brother, you have said it all. We have to be enlightened on how to handle issues around us instead of jungle justice. Sometimes we are too fast to judge, so we should learn more by action. Listen more before action. Okay, Jessica and teaching us on that. So you're looking good. Thank you, my dear. Thank you. My brain Charles. Good evening, and your program is nice always. Sim, okay. No why Jimakia Bebia no but welcome. Makana Bible condemn. Oh yeah, beautiful girl. Keep on enjoying your life. Oh, thank you so much. Be nice, lady, and always keep fit. Okay, I'm not trying to keep fit. Okay, fit like I need. I am my hair. I am here make keep fit, but it's well even inside well. All right, so yes, Bible condemn. No doubt. Manebe ka Bible si wo mad. No bu no onye ahụ na-eme omume dị otu a. Can me pay phone line? I'm not bomb since, but I had a lot to say because on wake a brain say I work. Brain wake I be the program or there work. Just see na when it here, but ana gaziniru. You gotta go a lot of thinking. Name a lot of thinking. Sometimes most thinking on name no. I just wanna break I energy. Ubim abiana abata na a lot of things. So yes, Bible condemn nebe. Kasi onye na-eme ụdị ya si gbuo ya. Even the onye ashawo asị na ọ na-alarụ n'ilo na ọ na-alarụ witu nwoke nka ka e wenitela okwute ka ha tụọ Jesus Christ fa na ọ bụrụ na ị ma na imenube ngwa tụọ. If you've not sinned ngwa tụọ. Onye ọ na-atọgbacha okwute. A lot of these people na-eti kill fasocha ọ maka na onye nke ya pụtara n'ilo fa ya esocha. Hello. All right, because Jessica, mama ye noise aba, mama na-eme na nylon. Ị na-eme ka onye na-akpụ iron na tar road. So because Jessica kpọghachi m azụ 0706-048-5853 ma kpọọ na 0915-570-809
8347. Hello. Keke ime. Okay, kesinu nna ya. Sorry, ana m afụkwa call gị mana akpụ m okwu n'ọnụ. But I didn't hear the man in the guy in the beginning about me country more true investigation. Find out in your baby who know the Papa Woki Biaka, the Bonnet was Rebecca. The water now, but it's very, very bad. You get an uncle who is to the ano or Azwaka can get girls again. Bam. Again, Uguao Sakano, Emalevano, where you have a Bunabi. Yes. And the Basia, Broca is a message. Because they will get after the clear and clear, we can do the clear and clear, and over the clear and clear. And then the investigation, they kill the goose. It's all done. They went to Gambago and teaching us. This open a new reno, or Bono Brantina Bone to a Mandina Raka. No, I actually ask in the Ludu to what I now. I only see Kilam, Onya Boni, Onya Sunandi Yaha, Diana Raka Mondina Bontu. Because all imagine this work is clear because they GTM wake up in American good justice or they leak a secret here. Because any investigation I find out on the happy. Because they notice come several occasions they did a woman do only an answer the year to talk to one room make a queen pass to make a quick each. If you could never call a cat, it's no good. The school in premises. They left one with that. The school was saying, oh, you're quite all right. You could see the walk can't manage to wait. But they are need to go to work, get the boy. Also, the broom mother. You may never have no way to walk out of my country. Book 18 years in law in Nigeria. The water go. So, TB to listen is no good. That one I don't support on that. Yeah, Kalime, what do they believe? And you could mark it. They were kidding you. Or get you. The water now, yeah, my day waking your boss was open on million through two. Who will find the art no million, no broken on million, because any thing money, when you can enemy, or find about art goes where. Memi Nagi. What I call women in the Adighi. Or the or Kanko and Nigeria, they feel the water. That was in the investigation. And make investigation. Near the annoyed you to a Mugoli about the country. I thought you were very touched. If you can say, when you go to police. Say police can touch up where before you went in law court. The water go always stop where you are on them because you on them are drop or you very bad. And teaching us can go when it costs some money. Masala of man. This guy, he might not go oh yeah, they 2 years. Maria. I'm okay. Life story now, but it's one that come up and answer, but each community are booking a guy when you're all onye ga-ego gị na-agasi ike. Agasi na bi putele akwara bi o ise so singlet ina ko na se e ka nwoke bụ nwoke Chineke kele gị nwele amụ wee jili weli ofu ahịa nwere ijeri abata nwode na asị my wife na aja ịma kwana mma afọ onye a because nwere ike kpọ onye na-agwa gị bụ onye na-eme ketri onye na-agwa gị na-esi nri ọfụma na-eje competition isi nri mma afịa rọ mma afịa ga-amịa. But this guy, I would not by what said. The Mokana, only do the nine and to which that one is Mokano Yapan, not a case when you can book a when you didn't hear. Yeah, but I'm not going to answer for my wife. But some day when it goes no now for no will I go no near do that. So to make a mind. That's still the nonsense here. You don't can't see that not going to be a Bukaniaka. Or some more again, and more up away yet than I'm to buy. I just corrected clothes and say about teacher each company about na ube blog ube blog sale and Saturday what I go buy gap for them name now for the see no go and see it but my sissy boy what I go think as is hand over to police or see hand over to the security agent dealing with will get into the matter. Igbu the person about the right solution.
Because more you bully, I lose go for you. I've got 91,000. I lose go for you. I pull on I desire 99. If you go, so draw my I support from don't go justice. I can't find the app first. You on your mobile on your batanya. When they do that. One day, but don't want your on in a legal go with but they play about a many at the lack of cases because he will let you. I can get your man. I couldn't mind when you but I go because that's in our drama. It's so good. The eyes of God, talkers of eyes of God, eyes of God, talkers of human being. I condemn them. No, because I'm adorable. Because and you don't care about that. Dalo so ikesin. Dalo. All right, una nugonian. Una nugia. The issue bụ na gịnị me. A lot of these people na abụkwa ezigbo mmadụ ha na-enwe akọl, but I just do not know why ha ji choose their lifestyle. Onye aka nwee ka ọ bụ na onwerokwa anything ọ just like ya ịmagonu. Amarọ m wife ha ji like ya dị ma nke bụ mmadụ itinyekwu nwoke kwa ọ bụkwa na nwaanyị nwoke itinye ka earring na nipples n'ọnụ ara for what? To what end? Ka gịnị wee mee? Emechaa sị na mmadụ na-aya kansa ọ bụrụ gịnị adịghị ihe o tinye na ya abụ iron. Emechaa rust tụba ọ bụkwa na original ọ bụrụ na nke na-adịghị agbacha agbacha. Ike gwụ. All right, so Amechi Ago sim hi. Amechi Dalu, thank you for joining me. Chukuma Brain Child sim I'm back. Auntie Chinazo, may God forgive those who attempt to kill the boy. It is not the right thing to do. It's not. Hello? No. No, me fe nke bụ eziokwu. No. Bịa nụnụ na ị na-eche eche. Ka ị na-echekwan. No, adị m oyi. Hey, onye m ya.
or if you're going now, because of now, I know what good money for now. So because they're behind it. What is my about the member who got the one who I didn't matter with an amount before. So I'm going to make it as if I'm working. I'm working. I'm a mother Mutali had come working. Yeah, I am. More than you know, and just tell you. You said that now when I do people who more than I was like, I have one. You jama wunya ha o hawa de dire nika ndi wote ha kuti ha ni tra Yeah. Atokwan. ni that ya that for them kana body friend mo ni haya so ye mo kwa una adika nya mele na ana ha ko en ma da kana ha angungu ngo yini na ku maybe also mama desire interested but what don't matter but mo ko ni really that don't go to most of the time now I didn't have to but how much na don't do now I go on like because one I think I go to one very because I think I feel only put on you down but on the board to watch the new I think money they go I got some of one point Osbon. okay so I had to look at all those I got withdraw people on all man be in the I can't go but I can get say me or wait Madu people have a better to see so when people go on Madu or Ebuna and the Ando N'ime shop. N'ime shop. Nya ka na-ekwu na shop nụ. Na shop nụ na ọ bụrụ na be mmadụ. Ha. Biko. Ha. Oh, wow. Time adịọzi. Time adịọzi kama echi time adịrọ. Remember. All right, Dalo. All right, so I go now. Every single person be against this act. What I said against this act, can I make a question I bind in our kids? Maka ọ ga-abụkwa ihe fịara ahụ na ife na-adịrọ mma na ntị na ị na-ekwu one thing mana ụmụ gị na-exhibit another thing. Ọ dịrị izi mana anyị ga-anwa ike anyị biko. O nwere na ọ bụ na o nwere nwa gị na-anọghị nso, try reaching out. Jee fụ nwatakịrị a na school, gbara ya moto. All the very important. All the very important. Because you know the kind of friends ụmụaka na-keep on tụrụ n'ọlụ ha nso. Kechi neburu bosozo munu ga na Vote 104.3 FM. Jungle Justice adịrọ for whatever reason. Nwere onye deserve ịnwụ like that. Ọ dịrọ mma at all. Onye mara asụsụ onye ikwu, onye amaghị asụsụ ọ naanị. Agwacha ọsọ adụgọ mile, eriri amụ ebineji ibi ụgwọ. Ọ dịnụ, ndewo. Thank you.
Thank you, Amechi. See you guys tomorrow. Bye. Big moves.